ihe a bụ otu ahọpụtara maka ịkwadobe Jenụwarị 1 nke a na-akpọ Azigbo Day Celebration. A na-eme ya kwa afọ, mana nke a anyị chọrọ ime n'ụzọ pụrụ iche. N'ime ọgbakọ anyị nwere otu mmụọ nwe ofu nghọta mekwa ofu mkpebi anyị bụ na a chọrọ ka anyị wechigata ejirimara ndị Azigbo. Ejirimara ndị dị iche na omenala ndị omenala ihe ga-anọ na be gị na-eme nwe onye ma niile na-eme ya, mana ejirimara ahụ nke ọ ga-aga gafee n'ego anya asị he na onye a bụ onye dị otu a site n'akwa Moses yi n'ahụ ka eji na-akpọ ya onye Ijipt. Ejirimara na-agụnye akwa otu ndị si eyi iyi ha, ihe ha na-eri, ihe ha na-asụ asụsụ ndị, akparamagwa ndị a na-agụnyezi omume. Mgbe mbụ ndị Igbo ahụ eji oge egwu ekwuo na ihe na-ebido by 2 ọnụ ha na-ene onyinye anya ofu onyinye ya ọ sị na 2 efe akwụkwọ anọ ọ gbapụ ihe ọ na-eme ọ hapịa je kwado jere ya bụ ihe. Mana kịta ị nwere ike nọrọ 12 a na-akụ ọ na-aṅụ mmanya, 1 a na-akụ ọ na-amara njakịrị, 2 a na-akụ ọsị he dịka anyị nwere onwe tim by 2 ọ bịa gbapụ nakwa ujesaba ahụ. Mgbe ejizi na-abịazi nyawu nzukọ ọ na-awa ebe 3, 4, 5. Ọ ya ka anyị sị ka anyị kpatụ aka ya na ndị otu a kọmitii na-akwadobe maka Jenụwarị 1, 2023. Anyị ga-amalite elekere 12 nke na-akụ akụ 12 noon kọwai anyị ebidola ichekwa n'otu ọ na-aga n'ahọ ndị ọzọ. Ọkwa asị iwe eke mgbe iyi amaizi aka na akpa koro ndị gị na ha ya abịa na-abịarute ọwụ na-anaba ọ metụkwa n'anya ihu maka na ndị anyị na-achọ ikote n'ihe ahịrị nne, ndị na-azọ ọchịchị ha ga-abịa, ndị a na-anụ afa ha n'ala Igbo ha ga-abịa ya, otu ngalaba Igbo dịgasị iche iche ga-abịa. Anyị na-amatịpụ aka, anyị na-ekonụkọ ezi nkonụkọ ya awụzi ihe emechazie ndị mba bịa awụrụzie ndị be anyị ọ na-abịa bịaba mgbe ahụ na-eji abịaba 5 ugboro nke agaghị adaba ya. Onye ọbụla ji n'oge ihe anyị ji na-ekwu ihe a ka iji n'oge kwadebe ji afọ kwara ibu nkwọ program onwe gị, onwe ihe ọbụla ị nwere Jenụwarị 1 ka gbuo ya ihe nrịbama ya eme na ahụ ka e wee mee ka Azigbo dịkwa ụtọ, ka ọ dịkwa otu ahụ ọ na-adịbụ mbụ ya ahụ. Jenụwarị 1 a na-eme nchekwube kịta awụzi ihe jizi ya emere egwuregwu nze nna nyerego a na-ekwu ka mmadụ wezụ akụ a na-ekwu ka mmadụ nze Frank nwanne m nwoke Chibuike ọkụ ya nwadịa na Chima isi ndị a na-efebe enye okwe ọya ka a na-ekwu ikpe mara eziokwu. Na mụ onwe m bụzi Nelson Udogwu nke ahụ na-akpọ omenwa mana o mega expire. Anyị na-akwadosi ihe anyị ike, anyị na-akwadosi ya ike. Biko ụbọchị ahụ onye abịa nọ ya ọ ya asị m makwara ndewonu ọ gbara ihe ewu na-eri ọ ihe kwuru ka a na-eme ọ ya ka eji mee onye isi so ihe niile a na-eme doro ya anya ihe anyị na-akwado ọfụma.